Ụmụnne m ndị Igbo, ekene m unu. Onye jụọ gị na ụmụ nwoke na ụmụ nwanyị gee ndị ka emejọ ibe ha, ndị lụgole ọlụlụ di na nwanyị, ọ nke nwoke na-emegide nke nwanyị, ọ nke nwanyị na-emegide nke nwoke. Ma ụfọdụ oge enecha ọwụrụ na ụmụ nwoke ndị ọzọ na-eme oke mpako ebe nwunye ha nọ. Nwoke nọrọ ọgbachi obi ya, o kweghị ka nwaanyị ya ruo ya nso. Nwaanyị ya wụrụ ihe rere ere n'ebe ọ nọ, ihe rere ure, ihe na-asọ oyi. Mana nwoke ahụ na-ewere ego ya na-eme ihe mpako n'anya n'ihu nwoke niile, na-ezi ha na ọ nọ mma, na ọ bụ nwoke na-eme ọfụma. Mana ego ahụ o nwere enwe ike eru nwunye ya aka, onwe ike were ego ahụ techacha nwunye, sachacha nwunye ya arụ, ka nwunye dịrị otu ahụ ọ na-esi amasị ya, ga-abụ ole nwunye anya wee gọọ ya agụọ. Ọ na-enwunye ya anya, o mee ka o jide nwunye aka, ka ọ kpọrọ nwunye ya nso, ka ha mee otu di na nwanyị si eme. Mana nwoke ahụ ọgbachi obi ya, nwanyị nọrọ ọ na-ele di ya, ọ na-asị n'obi, lekwe na di m ọma. Di ọma ha wụrụzie onye ga-anọ nso, mana ọ naghị eru aka di mmadụ. Onye na-adị ya bi, di ya aghọrọ ya, ọ nọ nso erughị aka. Nwoke mara mma, ọ nọ nso erugwanụ gị aka. Ihe na-eme nwoke wụ na ihe kpagide ya, o jide ya, ọwa ego, ihe a ga-ekwu n'okwu, ihe a ga-akpọ ndị mmadụ, ọwa ọrịa. Nwaanyị a na-eleta ya oroma eji ebe akwa, ma a ga-anọ na ha mwute, ma a ga-enwe ihe a ga-akọrọ mmadụ na-akpagbu mmadụ. Onye ahụ aghọ nwunye ya, ọ bịakwute nwunye ya, ọkọ ọrịa, lekwa ihe mere ni, gịnị ka anyị ga-eme? Ma n'uru oge, ma a ga-eriwe ego ahụ a na-akpa, ma a ga-abịazi ka ọ bụrụ na a ga-emefu ego ahụ, a ga-eji ego ahụ mee ihe ga-abanyere mmadụ. O chefuo na o nwere nwanyị. Ụwa nka siri ike, ọ na-afụfụ karịa. Ọ bụrụ na ị wụrụ onye so nwoke taa ahụhụ, ma na-ahụ ihe a ga-eri, ma na-ahụghị n'ezigbo ụlọ, ezigbo akwa a ga-edina n'elu ya, isoro nwoke a taa ahụhụ niile, zụọ ụmụ, enwe ebe ahụrụ ego nke eji eri nri, obi agbawa na mmụọ. Otu a obi gbawara ụmụ nwanyị ndị ọzọ, ndị di ha rapụrụ. Oge ọwụ na ihe adịgo mma, ma ha ihe na-adịghị mma, nwanyị wee ezigbo mmadụ, ituo ya aha, ịgwa ndị ụwa sị na ọwụghị nwanyị a na-enwe ihe ị ga-eme. Ma ihe ahụ ị na-agwa ndị ụwa, inwe ike agwa ya nwanyị a n'ihu, inwe ike agwa nwanyị a n'ihu otu o si dịrị gị n'obi, enwe otu o si eme gị n'obi gbasara nwanyị gị. Inwe ike akọrọ ya otu isi were ya, otu isi hụta ya. Inwe ike agwa nwanyị gị okwu dị ụtọ. Okwu ọwụla ga-ịgwa nwanyị gị, o mee ya obi adị ya mma, o mekọta ya n'obi, o mee ahụ ya emegharịa. Inwe ike agwa ya nwanyị gị mma, udu mma ụlọ sọ ya ma n'ụwa. Inwe ike agwa nwanyị gị na ọ dị mma. Bete ịbịa n'ihu nwanyị ahụ, ị na-agwa ya otu ndị ọzọ si dị mma. Inwe ike agwa nwanyị gị na ọ na-agbalị, na ọ bụ ezigbo mmadụ. Bete ihe ị ga-aga gwa ya ndị ọzọ n'azụ, ndị ọzọ ga-abịazi n'azụ bịa na-agwa gị ihe di gị na-ekwu maka gị, ma gị nwa ị maghị ihe di gị na-eche maka gị nwa. Ọ dị mma? Ihe a ọ dị mma? Ị ma na ihe a na-eme n'obodo ndị ọzọ, ịgwago eziokwu, ọ gaghị nọ na-ewute m. Ọ ga-ewute m, and ọ na-ewute m, na-agbawashi m obi. Ọ bụrụ na onye Igbo
Igbo anyị si na ọtọka. Igbo anyị si na enwe ihe dịka Igbo. Anyị pụta ya si na anyị nwa ka mma karịcha ndị ọzọ niile. Enwe ebe ọ wepụtara onye Igbo na-agawasị na ọka onye ọzọ mma. Ma n'ile ya, ọ dịka ihe ahụ ndị Igbo na-ekwu ma ọ bụ eziokwu na anyị adịka mma, na anyị amaka, na anyị enwekọ obi mmadụ, na anyị na-eche echiche echeta echiche ọfụma, na anyị na-eche echiche gburugburu, na anyị na-echeta ihe niile. Mana anyị bịa na-emegbu nwunye anyị, emegbu di anyị, anyị eke obi kechi, mekwana na-ebere. Ọkwa ka anyị unu ka unu mee ebere, mee na-ebere. Ndị di mee ebere, ndị nwaanyị mee ebere, ka ọcha anyị na-achịba anyị obi, meenụ na ebere. Unu hụ ndị di unu ka ebere dịrị unu n'anya, ka o metụ unu n'obi. Unu hụ ndị nwunye unu ka ebere dịrị unu n'anya, ka o metụ unu n'obi. Meenụ ka mmadụ, meenụ ka otu a Chineke si ka anyị ọsọ na o nwere ebere, ka ihe mwute dịrị anyị n'obi ma anyị na-akpagbu di anyị na nwunye anyị. Ka anyị lee onye anya na onye abịakwa nọrọ nga, ka o nwee ike dịrị anyị na mma. Onye ahapụkwa n'obodo ha bịakwute anyị, onye nke hapụ ụmụnne ya na nne ya na nne ya bịakwute gị maka ọwụ di gị, si gị ka unu mee ka o nwee ike dị mma. Olee otu anyị ga-esi hapụcha ndị nwaanyị bịa nọkalata, ka anyị nọkalata, ka anyị nwee ike igbu onwe anyị n'ọha anyị ji bịa. Chigharịanụ ma chigharịanụ. Ntakịrị oge a otu ụwa si na-aga ugbu a, ntakịrị oge anyị nwere ibi n'ụwa ka anyị chọkwara iji nọ na ihe iwe, ihe mgbawa obi, ihe ọnụma, ọdịnụnụma. Otu ahụ a sị na ihe siri ike n'ụwa, onye ahụ anyị ga-ebịakwute si na onye awonye nke anyị, ka anyị lezie ya anya, ka o nwee ike ịdịrị onye ahụ mma, ka obi nwee ike iru onye ahụ ala, ka onye ahụ nọrọ mma ala, ka obi ya na ọnụ ya ka ọ bụrụ chọọchị. Anyị na-eme onye ahụ ihe mfu. Ọ wụ eziokwu, ha nwere ike dị gị emewala gobi ihe o mere gị, kwe ahụ na ọ ga-eme gị ya, ịmaghị otu isi agbaghara. Mana nke nwoke otu ahụ ka ọ dịkwa, na enwekwara ihe ga-eme ọsọ ya, ma onye a ga-eme otu a, na onwe ike ihe ọbụla ọ ga-enwe ya na onye nwe mmekọ agaghị adịzi. Mana ka anyị were n'obi nwayọ, were n'obi umeala gbaghara, nwee ike ibidokwa n'isi, ka anyị mee ka enweghị ihe mere. Ọ bụrụ na mmadụ n'okwu a nwee ike itinye okwu a na ndụ ya, were ya na-agbalị na-etinye na omume ndị ọ na-eme n'ebe ezinụlọ ya dị, enweghị ihe mere ya wụrụ na enwere ya na-ebie nọ n'iru. Onye omega elu mega ala gesi ka mgbaghara. Ị na-ezi omume mgbanwe na ndụ gị, na otu isi na-eme onye ahụ nọrọ na-ajụ, onye ka o nwere ike ime na ekwuru m okwu a, di m agbochi ha m ọnụ, abachara mba niile na nwunye m akparịghị m. Kene dịrị Chineke, nwaanyị m agbanwuo na-awụ. Gwa m ihe mere nwoke ahụ pụọ n'ezi, ka ọ hapụ igotere nwunye ihe ya, ma ọ naghị enye ya ego, ka ọ hapụ ịchọrọ ya ntakịrị ego, ka ọ hapụ iji ịhụnanya, udo, mmekọrịta jirinụ na ihe adịzighị ka ọ dị na mbụ. Anyị wụ ndị nro, anyị awụzighị ndị nro. Ugbu a anyị na-aghọta onwe anyị. Ka anyị jiri nwayọọ n'umeala, ihe ọbụla anyị chọwa ịkpa, ihe ọbụla anyị chọwa ikwu, ka anyị jiri nwayọọ kwuo ya n'udo na ọṅụ. Ọgụdị na ya ahụ bịa fụ anyị n'ọfụ, wute anyị ya ahụ onye ahụ chọwa ime, ka ọ bụrụ na anyị hafuru okwu ahụ ihe ahụ gawa. Ma ọ bụ ihe dị ọsịsọ, ihe a ga-ekwu ugbu a, anyị agawa nye ntakịrị ụbọchị. Bedo ọ bụrụ ihe anyị ga-emenụ na-enweghị oge, mmadụ ga-eji chee, onye wee jiri obi nwayọọ sị, biko ewekwere iwe, ka awụ dị ka iti mkpu, biko obi gị dajụọ, eweliwe biko. Otu ijikwenekwu ha abụọ dịkwana mma. Gịnị mere anyị enweghị ike ime otu a? Ọ bụrụ na nwoke nọrọ, ọ sị na echiche ya mere nkarị, na ọ naghị ege nwunye ntị. Nwaanyị a nọrọ sọ na ọ naghị ege di ya ntị, bet n'ihe niile a, ka ọ bụrụ na mgbe ọbụla anyị ga-eweta atụmatụ, ka atụmatụ anyị ahụ
wuru ihe ga-adịrị ke nwoke na mma ka ọ wuru ihe ga-adịrị ke nwaanyị mma ka mma ọbụla na-eke ha ekekegwa ya n'etiti ka ọ hapụ ịwụ na eke ihe eke ya karịa ọkara anya ukwu na ufu obi ewebata ezinụlọ biko nụ ka jiri n'obiọma ọ bụ ihe nkwebịa nga ka m yie unu biko ka onye ọbụla jiri obiọma ọṅụ na udo dozie ezinụlọ ka o nwee ike ịbara gị nwee ike ịbara m ka nwee ike ibi n'udo ka onye ọbụla nwee ike inwe ọṅụ ka hafụ ịnọ na-emefe gị iji zụọ ọgwụ ka hapụ ịnọ na-anọ n'ihe mgbu n'ihe abụ ụlọ ehinwe ụra obi erughị ala biko na ụmụnne m biko nu mee na ebere ka anyị tinye n'ịhụnanya nsọpụrụ njikọta tụfuo ọgba aghara na nkewa n'ihe niile anyị na-eme ka amara Chineke ka ndị mmụọ ozi na-ewegara Chineke ekpere ka ha nwee ike nọnyere anyị buga ekpere anyị n'udo maka ha ma na iwu ndị udo na iwu ndị ọma ka ha niile nwee ike nọ na-agara anyị ọfụma ka aka nchawa ọganihu ụba nwee ike nọ na ndụ anyị n'aha Jizọs onye nwe anyị amen.